n'ihe omume mgbasa ozi crusade gị na Kumuyi. Taa ga-abụ ọpụrụ iche n'ime ndụ gị. Chineke dị njikere ịtọpụ ike ya n'ime ndụ gị ya na ezinụlọ gị. Gbalịsie ike, oge a bụ oge gị ịnata ike nke si n'igwe. Ọ dịghị ihe ọbụla nke bụ eziokwu, ọ dịghị ihe hịara Chineke arụ n'omume n'ime ndụ gị. Jọn isi mbụ amaokwu 13. Ndị a mụrụ ọ bụghị site n'ọbara, ọ bụghịkwa site n'ọchịchọ anụ arụ, ọ bụghịkwa site n'ọchịchọ nwoke, kama site na Chineke. Ọ na-asị na nke a dabara n'echiche nke mmadụ. Onye nke ọzọ asị, mba, achọghị m ka m bụrụ nwa Chineke nke na-adịghị adabere na ya. Onye nke ọzọ asị, mba, ị gaghị enwe nzọpụta zuru oke ma ọ bụrụ na ị dabeghị na ya. Ọ na-adabere naanị n'uche Chineke. Uche Chineke nye gị n'ụbọchị taa na-aga azọpụta gị. Ụbọchị Chineke ga-akagbu uche nke Setan na ndụ gị. Uche Chineke ga-akagbu uche nke mmadụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị nke na-emegide agamniru gị, nke na-emegide nzọpụta gị. Uche Chineke ga-akagbu ya n'ụbọchị taa na ndụ gị n'aha Jizọs. N'ihi na ọ sị na a mụrụ anyị ọ bụghị site n'ọbara, ọ bụghị site n'anụ arụ, ọ bụghị site n'ụzọ nke esi amụ nwoke ma bụ nwaanyị. Nke a bụ nke si n'eluigwe wee na-abịa. Ọ bụghị n'echiche nke anụ arụ maọbụ nke mmadụ, kama nke Chineke. Na amaokwu 14, lee anya na amaokwu 14, okwu ahụ wee ghọọ anụ arụ. Ọ na-ekwu maka Jizọs. O wee biri n'etiti anyị. Anyị ikirikwara otuto ya, bụ otuto dị ka otu nwa nwoke a mụrụ naanị ya, nke jupụtara na amara. Otu onye tie ijupụta na amara, kwụsie ya ike dị ka orimiri na-ejupụta na mmiri. Ya onwe ya jupụtara na amara na eziokwu. Ị pụrụ ịbịa, ị wee were oke nke gị, ọ ka jukwere eju dịka ị na-abịa ikuru ogogo maọbụ ọtụtụ mmiri nke ị chọrọ. Amara Chineke ọ ka juru eju, na-ejubiga oke nye gị n'ụbọchị taa. Apụrụ m ịhụ gị dịka ị na-abịa, ị na-asị, ee, achọrọ m amara Chineke ahụ. N'agbanyeghị onye bụ onye ọbụla nke ga-abịakwute ya, nweghị onye a ga-ajụ. Amara maka nzọpụta, amara maka nzọpụta zuru oke, amara maka inyere gị aka wee bulie gị elu, mee gị nwoke ahụ maọbụ nwaanyị ahụ nke Chineke kere gị ka ị bụrụ. N'ụbọchị taa bụ ụbọchị ahụ ọ ga-eme. Amaokwu 16 ọ sị, n'ihi na site na njupụta ya ka anyị onwe anyị niile natara. Na njupụta ka anyị niile natara, ka bụ ya. Ọ na-agwa anyị na amara ahụ juru eju. Ọ bụkwa ju nye anyị n'ụbọchị taa. Na njupụta amara Chineke ke ga-eleghara mmehie gị niile anya, ke ga-eweta mgbaghara mmehie, ke ga-enye gị nzọpụta, ke ga-enye gị ọṅụ nke nzọpụta, ke ga-enye gị oke okwumume nke amara nke Chineke. Ọ dị nye gị n'ụbọchị taa n'ojuju ya. Anyị niile natara amara nke na-esochi amara, amara nke na-esochi amara. Ị nọ ebe ahụ? Amara nke na-esochi amara. Mgbe ị ga-enweta amara nke mbụ bụ nke Chineke n'ụbọchị taa, mgbe ọbụla ị nwere ihe ịma aka nke dị ka ga-asị na ọ na-akwado ịmagha nzọpụta gị, amara ga-abata ọzọ. Amara ga-abata ọzọ ụzọ gị niile. Ihe ọbụla bụ nke ị na-atụ anya, amara ga-asị na anọ m ebe a. Akụ na ụba ya ka jukwere eju, jupụta na amara. Amara Chineke agaghị akwụsị na ndụ gị. Ị ga-enweta ihe mbụ n'ụbọchị taa, i wee gaa n'iru. Ka kwụrụ ọtọ, anyị ga-ekpe ekpere. Ntụgharị na ndụ gị, mgbanwe na ndụ gị, na nzọpụta, mgbaghara, nnwere onwe. Mgbe ahụ ejiri mara gị ga-agbanwe taa, n'ihi na ị ga-abụ nwa nwoke, nwa nwaanyị
nke Chineke, ị ga-abụ onye ga-adịkwa ukwuu site na nzọpụta ya. Wenye aka gị n'ụdị ka ị na-akwụ ọtọ. Nna, n'aha Jizọs, anyị na-ekene gị maka ọgbụgbọ oku nke ịghọ anyị oghe ka ị nyere mmadụ niile. ị wee sị onye ọbụla nke ga-achọ pụrụ ịbịa, onye nwanyị dị ka ndị akwọta ugbu a, ha wee mee ihe ị chọrọ ka ha mee n'obi ha na mmụọ ha na mkpebi ha, ha wee pụta na ihe ọbụla nke na-abụ nke ị na-anara nke ọma dị ka nkwa gị si dị, nara ha ugbu a n'aha Jizọs. Gbaghara ochie ha niile, mee ka ha nwere onwe ha pụọ n'ịya mgba nke ochie na mmerụ niile na mmetụ nke ochie na ndụ ha n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ. Ekpe m na mmụọ gị ga-agba ama n'ime obi ha na ha bụrụwa ndị ikom na ndị inyom nke Chineke. Ka nzọpụta gị mee ka ha dị ukwuu na ndụ n'aha Jizọs. Ekene dịrị gị onye nwanyị maka ịzago, emego ya n'aha Jizọs ka anyị kpere. Ihe ịrịba ama gị abịawo. Ihe ọbụla bụ nsogbu, ịma aka, ịnyanya ma ọ bụ ọya ma ọ bụ ihe mgbu, naanị bikwasị aka ebe ahụ, welie aka nke ọzọ enu. Aha nke ịnyanya ahụ enweghị nsogbu. Ọ bụ aha Jizọs bụ isi sekpụ ntị. Aha ahụ ga-akagbu, ọ ga-ebibi ịya mgba niile nke ekwensu na ndụ gị n'aha Jizọs. Cheta na ọ bụ aha Jizọs, ọ bụghị aha nsogbu gị. Bikwasị aka gị n'ebe ahụ ma welie aka nke ọzọ. Mgbe ị ga na-eme n'ikpeazụ, ihe ọ pụtara bụ na emego ya. Anyị na-ekpe ekpere ugbo. Nna, n'aha Jizọs, anyị maara na ị bụ Chineke nke ji ike niile n'ebe ịnụ ihe niile kwere omume. Onye nwe anyị, ndị a niile na-atụ anya, ha chọrọ aka mmetụ nke ihe ịrịba ama ga-ekpe m na ihe ịrịba ama nke mmetụ aka gị ga-emekwasị onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla nke bụ aha nke nsogbu ha, ihe ọbụla bụ aha nke ọyaya ha, na anyị maara na aha nke nsogbu ahụ enweghị isi, kama ọ bụ aha Jizọs. Ekwupụta m aha Jizọs ahụ megide nsogbu ha, megide nyanya gị, megide adịghị ike gị, megide ekweghị omume niile nke ndụ gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị maara na aha gị karịrị aha niile. Ya agbanyeghị ihe ọbụla bụ aha nke nsogbu, aha nke nyanya maọbụ aha ihe mgbu, anyị na-ekpe ka aha Jizọs wee kwatuo ihe niile ugbu a n'aha Jizọs. Ekwusa m ọgwụgwọ nye mmadụ niile, nnapụta nye onye ọbụla, nwere onwe nye onye ọbụla, ka a gwọọ gị, ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị, na anyị na-ekene gị n'ihi na anyị ma na ịzawo n'aha ahụ nke na-adịghị agharịpụ. Ekpe m ka e wee gosipụta ya na ndụ ha ugbu a n'aha Jizọs dị ukwuu ka m kpere. Daalụ n'ihi isonye anyị na ihe omume GCK Kwa Ụbọchị gị na Kumuyi. O dowe anya ya ihe omume a eme ka ị mata na Chineke dị njikere ịgọzi gị, izute ndụ gị, imetụ mkpụrụ obi gị na ndụ gị aka. Biko ka ị na-esonyekwara ya na ihe omume GCK
kwa ụbọchị dịka ị na-enwe mmasị na ya, biko tụsakwa ozi a ka ndị ọzọ wee keta ozi a. Chineke gọzie gị ka ị si wee sonyere anyị n'ozi nke a n'ụbọchị tata. Daalụ. Chineke gọzie gị.